Ebu onye ọzọ ebu gị, ọzọ ebu gị, ọzọ duche. Ọ ịgba mmịa na omenala a na-eme na Ọka. Onye nna ya nwụla Arụrụ akwụkwọ gara jere, enwere m ihe ndị ọzọ taa. Mee omenala. Ọrịa ka o ji si ka ọ kpọọ Ise ka eto ije ya ka o wee jee zie. Omenala Ọka bụ ịgba mmịa. Ọ ya bụ omenala a na-eme ebe a. Na-ayọ na-arụ n'okpuru ya ndị ọzọ, ndị nze na ọzọ. Ọrụ ọzọ, chief ọzọ Nnatụdịlibe, ọzọ Ọka, ọzọ atụ uche ọbịa bụ ihe bịara ire ya na ọzọ akamonye na amụdo ya na ochie ọbịa bịara ire. Anyị na-ekelebe na-asịba nnọọ ọzọ agụrụ abụọ. Ọ nnukwu mmemme ka ọ na-abụ. Nke na-ekwe ma Onye mechaa ya bụ omenala, o wee so n'ọnụ ọzọ nke na-ekwe ma ihe ibe niile a na-eme. Ahụ nna ahụ nna ochie ka ahụ ị nwere ụdị nwanne ya na ị nwere ụdị nwanne ya na afọ na ebe a. Onye a wee chibe. Ị nwere ụdị nwanne ya na ma ọ bụ maka ara ise ọzọ detie na. Masị ajụ na ajụ. Ọzọ ara ise. Ekele m. Biko, anya ama ama ure ya akụgharị ọzọ ọ na ịkụchasịa nke anyị wee tinye record. Biko, biko, ọgodo 10 minutes na ọwa. O wetegolu unu mmanya? Wetegolo anyị. Ka o wee rie elu. Nsogbu adịghị. Ọrụ ụmụ ọkpụ ka o nyere ihe. Sọ ịra. Ụmụ ọkpụ ka ọ ji ala ihe ihe egbo iko. Ya jere ebido. Iwe ofe. Adaụmụọka ihe niile ụmụọka mụrụ ụzọ mụ na ya yiri onwe. Ịma na o nwee ndị arapụ n'ụlọ wee bịa ndị ọzọ dịka mpa anyị ga-echekwa. Abịa nwụrụ n'ọnọdụ ụmụ nwamgba, ụmụ nwamgba agbụ ya. Anyị bịa ka anyị na-ele ndị ụmụ nwa dị ana ka anyị bịa were oke anyị oge ele anyị si wee mụba mụba nwa dị ana. Ọ mụtara na bido ochie ọya present ise iwe anyị ji iwe anyị ji ka anyị malụ ka anyị si eje. Ana m arụ abụ nke m na-abụ ụwa. Ha? Oke ngwa ka ebutie. Jezie weta, jezie bute iwe ndị ọzọ. Igwe Emeke. Anne, anne, anne. Igwe Emeke. Anne. Anne. Ehe. Ọ bụ ichizugo. Ichizugo. Ọ ka esi eme ya. Ọ ya bụ omenala. Ya bụ oke. Ya bụ ndị nna ochie. Ọya mojo bịa butekwuo m. Ọ ya bụ omenala ya ka a na-eme. Onye bụ omenala ka ọ Anyị bụ ndị na-eme. nna ochie, Ndị nna ochie na-eme ya dịka anyị na na-eme. Mmemme ịgba nna ha mmịa, ịgba nna ha mmịa bụ iseti ọnya bụ ọnya ka anyị bịara ya ka a na-eme. Eziokwu. Anyị si ba mechie ba mechie omenala iwe ọma ga na-eme. Ise. Ndụ ha bụ nke ha arụ ike. Ise. Onye iwe anara aga debe ebido gaba Gagharịa. tinyere aka ya gazie. Ise. Amụta nwa, nwa mụta ibie. Eziokwu. Amụta nwaanyị, ya jee ije dị ya mụta ezigbo di. Ise. Ka anyị na-abụ ụba. Ise. Ego oyibo ịhụrụ na mgbe anyị na-abịa bụ ka mgbe anyị fere ụdị ọnọdụ ele akwụ Eziokwu. ka akwụ. Eziokwu. Amacha m ụkwụ oyibo, ụkwụ oyibo kwuru ego. Oyibo ọnọ, mana tata ịrọ na iwe ọma adịghị aka n'ido n'aka. Eziokwu. Anyị ka na-agọkwa ụwa na iwe ọma ga na-abịa. Ise. Iwe ọma ga na-abịa. O nwere ibe ọzọ anyị bụ nnọọ ọbịa ka anyị bụ abụgo na anyị akarịchago. Anyị bụ ndị nna ochie, anyị akarịchago. Abịa ka nwa ego anwụ, ego anwụrụ anyị nwere ka anyị gbachaa na mgbọ. Eziokwu. Anyị gbachaa ya akpa ego anwụrụ tinye mgbọ ka ibe a na-eme na-aga. Eziokwu. Anyị kenekwe m ya. Maka ịgba nna mmadụ na-agba nna a sị m na nọ anyị ka ọnụ gba ọrụ esi mmiri n'ụbọchị taa anyị si ebe a azụ mmiri otu ebe dị iche ya adị n'efu. Anyị ma na iwe kwuru ihe akwụrụ ego, anyị ma na ọ dịgo mma, mana ihe anyị na-ekwu na ọ na-anụ a sị na ajọ mmụọ mmadụ anyị na-ahụ mmadụ anyị na-ahụ ee na onye na-ama n'elu n'elu ka oke a sị na ndị ọzọ na ya na ọnwụ ntụmadụ n'agha. Ọzọ aka uche ọkọbe ebe ị ga-adị. Nke a bụrụ unu abịabugo. Jisi n'ike na jisi n'ike o ọya ka emechie ka anyị panye. Thank you.